obi Igbo ekele m anabata m gị n'oge emume ilu Igbo. Ị nwere ike ịkpọ nwa ọgụgụ a na-egbu agụ. Ilu bụ mmanụ nri ndị Igbo ji eri okwu. Ọ bụ ihe a na-atụ anya na onye ọbụla nwegoro ọgụgụ isi atụrụ ilu ga-aghọta ilu ahụ atụrụ ya. Ọ ya ka Igbo jiri kwụsị na onye atụrụ ilu ka ọ kpụrụ ilu ahụ atụrụ ya, ị mara na ego ejiri lụọ nne ya lara n'iyi. Mana ọ bụchaghị n'ilu niile na-adị mfe nghọta, maka ọdịla ọnọdụ ọbụla ị nọ na ya wee tọrọ gị ilu ga-enyere gị aka ịghọta ihe ilu ahụ pụtara. Ngwakwa ịgbapụ ya n'ọsọ je gere ilu dị iche iche Igbo ji eri okwu tupu oge akụwara anyị kwarapụ kwarapụ. Ebule n'ala azụ tupu ọ bịa ọgụ. Zetuo iwe, jiri nwayọọ chee echiche nke ọma tupu ibuba ya maọbụ izaghachi onye ọbụla mejọrọ gị. Ndị mmụọ maara nwa ga-agba ama were mee ya ka o doo obi n'afọ nne ya. Ọnọdụ ọbụla gị maọbụ mmadụ ibe gị nọ na ya bụkwanụ etu chi si fotere ya. Arụsị na-eri asaa erizi asaa, ọ gaghị ezu ike. Ihe onye na-achọ eruzie ya aka, ọ gaghị ezu ike. Egbue maka iwe, enie maka isi. Igbo bụ Igbo, mgbaghara amaka. Gbaghara onye mejọrọ gị. Ọkụkọ na-akpa nri n'obi onye ohi nọ ite ofe nso. Gị na onye ọjọọ na-emekọ ihe, kpachakwara anya gị. Ọ bụrụ na chi ejighị, anaghị akara ụbọchị. Ọ bụrụ na ị maghị isi ngosi ihe, eji na ngwa ngwa wee kabie ka ọ ga-esi adị. Ọ bụ naanị ụkwụ gbara apịtị na-eri ihe gụrụ ya. Onye na-agba mbọ na-eri uru dị na ya. Onye yiri nkịrịka akwa wee jee akwamozu, asị ya jee nyere ndị na-egbu anụ aka. Nne, nna, etu isi kwadopụta ilo ka a ga-esi wee nye gị nsọpụrụ. Anaghị ebute ozu ọdụm n'ụlọ. Ị gaghị ebi na otu ebe wee nweta ihe ị na-achọ. Ị ga-apụ na-apụ rụọ ọrụ makọrịta ndị mmadụ na ihe na-eme, na-agba mbọ wee nweta ihe ị na-achọ. Mgbe onye jiri teta ụra, ọ bụrụ ụtụtụ ya, ndọndọkịrịdọ adịghị n'ụwa. Mgbe onye jiri kwadote, ọ malite nkata ya na chi ya. N'abalị eteka, chi ga-efuriri. Nwanne m, nwee okwukwe na emesịa ihe ga-adịrịrị gị na mma. Ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Onye bụ ọgaranya ugbu a nwere mgbe ọ na-abụghị ọgaranya. Ndidi ka eji eso ihe ụwa. Naanị nwata na-eti aka ewegara okenye ka a na-azọtara okwute. Inwe obiọma na-amịta ezi mkpụrụ. Anya bewa akwa, ime bewa akwa. Ọ bụrụ na ihe eme onye ezinụlọ gị maọbụ onye hụrụ n'anya, ọ ga-ewutekwunu gị. Nwaanyị na-achọ nwa anaghị eyi akwa ọbụla anaba ụra n'abalị. Onye ọbụla nwere ihe ọ na-achọ na-adị njikere oge ọbụla. Nwaanyị mụta ite ofe mmiri mmiri, di ya mụta ịpị ụtara tinye oghere n'ime ya wee siri ofe. Mụta inwe ụzọ dị iche iche ị ga-eji na-eso ihe ọbụla. Ezie m ozi zie eze, aga m ezi ya. Mana asị m kpụta eze akpụta, aga m asị mba. Mara mgbe ndụmọdụ mmadụ na-enye gị na-achọzi idufe gị ụzọ, ka ị nọrọ onwe gị. Ka eletacha ka mgbọ jiri wee tụọ enwe n'isi. Ije na-etinye anya ma ọnụ n'ihe na-agbasataghị gị. Mgbe onye nwe ụlọ malitere igosi onye ọbịa ji fọdụrụ n'ite, mara na oge ọ na-erugo. O nwere ihe ị ga-emekata, ị mara mgbe oge ruru ka ịkwụsịzịa. Ewu oge akụbagokwa kwarapụ kwarapụ, ọkwa ụla m ka ọ dịzịa n'ụbọchị nta ka anyị chọọ na were nchi.